Gọvanọ Chukwuma Soludo detara aka n'ala niile kwenwu nkwa na ya ga-agba mbọ hụ na okpoko nwere ihu ọhụrụ site n'ịbagide n'ọrụ ewumewu dị iche iche nke ga-akwalite usoro ebibi ndụ ndị mmadụ. Gọvanọ kwere nkwa mgbe ọ gara wee lere ka ọrụ si aga bụ ọrụ okporo ụzọ 9 enwere n'okpoko nke kansụl ime obodo Ọgbarụ. Onye taa aka anyị n'obi gọọmenti Valentine Mbadiga kọrọ anyị na ndị bi n'okpoko pụtara n'igwe kwee ukwe iji wee nabata gọvanọ. Kiri ka akụkọ nha n'uju. ndị okwu ha na-ada ụda ya nakwa ndị ha na gọvanọ Soludo na-alụkọ ọlụ tinyekwara dọkịnta Ebelechukwu Obianọ onye ji aha otu pati apụga azọ ọkwa ịnọchite anya ọgbanta vootu Anambra North n'ụlọ omebe iwu etiti bụ ndị sonyere na ya bụ mmemme. Gọvanọ Soludo oge ọ na-agwa ndị okpoko okwu kwere ha nkwa ịgbanwe ọnọdụ ha n'oge na-eteghị aka. Oge ọ na-ekwu n'otu pati apụga bụ nke na-agba mbọ ịhụ maka ọdịmma ndị mmadụ ọkachasị ndị opekata mpe kwuru na ọ ga-eyinye mpaghara okpoko uwe ọhụrụ ebe o kwere nkwa ịrụ ụlọ ọgwụ ya nakwa ebe a ga na-anọ azụpụta ụmụ ntorobịa na mpaghara okpoko nke o mere ka amata na ọ ga-enye ha ohere ọhụrụ. Ọ kpọkuru ndị ụmụ ntorobịa na-eto eto ka a sonyere na amụma ha akpọrọ One Youth Two Skills nke gọọmenti ji n'aka ịhụ na akwalitere ọnọdụ ụmụ ntorobịa na-eto eto. Gọvanọ Soludo jiri ohere ahụ kpọkuo ha ka ha sonyere otu pati apụga ọkachasị n'ịtụrụ ya akwụkwọ na nhọpụta nke a ga-eme n'ọdịnihu. Onye jọkwa kọmishọna nke ministri na-ahụ maka ọrụ ngo na Anambra steeti bụ injinia Ifeanyị Okoma nọrọ n'oge ahụ kwe nkwa ịrụchara bụ okporo ụzọ mgbe o ji kwesị ya nakwa ịrụ ya nke ọma. Ndị ji otu pati apụga azọ ọkwa ndị nke gụnyere dọkịnta Ebelechukwu Obianọ onye na-azọ ọkwa maka ịnọchite Anambra North n'ụlọ omebe iwu etiti ya nakwa Maazị Arinze Awog onye na-azọ ọkwa ịnọchite anya ọgbanta vootu Ọgbarụ n'ụlọ omebe iwu etiti bụ ndị nke gwara ọgbakọ ahụ okwu ebe ha kwere nkwa ịrụ ọrụ ha otu o si kwesị ya nakwa ịdọnyere gọvanọ Soludo aja n'ukwu ka Anambra chake nke ọma. Site na okpoko abụ m Valentine Mbadiga.